that's not important, nigga. Yeah. Paano,
You don't understand. Yeah, no, but there's so many noise.
make all make the women so that when the story will come, you have it complete.
Huh?
Don't go inside again. Don't go. Please walk slowly. I don't. Out of la people.
Yeah, no, no, no. Right there, please, please. Father, Rose, you for another check, please. Only a bit. People have like them too. Open it to phone.
Operating from big on the right chance. David against us, please. On the most important place, Labo, Arikoyo, that's not where I'm going to This man no photo. Please, I don't. Big one, big one, big one. Yeah, I got a video, man. What do they do? To sit down. That's when I go to the airport. Oh, boogie, boogie, yo, mo, amaya. Mama, ezi Chineke onye kere eluigwe n'ụwa, Chineke onye mara Enugu, gị mara nkọwa ga-akpọtụ mma, ị mara mgbe e gbuwara efọ, gị mara izu ahụ ụwa mgbe nwa nọrọ ọnwa itoolu wapụsa, Chineke ka isi izu ọdụgatara wa rụsụ ụbọchị n'ihi amara gị ma road accident ụfọdụ nwa ma ọ nụrụ ụzọ dị iche iche mana n'ihi ndị a amara ị nwere elu isiwa Chineke gị mara wa bụrụ ndị ego ya nọ taa araghị akwanyere ugwu obodo ha akwanyere ugwu n'ihi ọrụ ọma wa rụrụ obodo nwa onye ọrụ mere nwadị n'ụsa taa anya one weekend. I am a one accident. Amen. Why had it remained?
ọbụla sawa efọ na akawa n'aha Jizọs. Amen. Ife ọbụla sawa efọ na akawa onye nwe anyị lee ọghọwa bịara eme celebrate. God. Lọrọ n'Elugu mere celebration a. Celebration a anaghị apụkwa ebe ndị Elugu nọ n'aha Jizọs. Amen. Ifeọma aha abara Elugu ba n'aha Jizọs. Mmemme ọnwa anyị ga-eme ya. Siri were. Amen. Anaghị anụ nke na nke mmụọ nsọ. Amen. Biko ọ bụrụ na ebe a gị laka ndị abụndụ ụwa maka nwoke gị. Omale onye ọbụla metụ ibe ya kasị ya n'ime afọ Jizọs. Amen. Fee Chineke ka lee anyị na-emụrụ n'ọnụ ama mara anya gbara 20 years oke ụmụ ndị anyị ji ma anyị sokwaga anyị taa nne gị bụrụ onye Chineke doro azụ unu emigbe mmadụ ife ndị ahụ agbọtọrọ ma mma ma ọgụ like nna m ukwu high chief ịgbọtọkọta ma bairo ọ gbọtọrọ ife mbụ ọbara ya gbapsakwala n'ife ụwa ịmara elekere na o ji gbaa mbọ gbapsa ma ndị ọdọ ma chief Ogbuagụ mba ọ dị onye papara adụ nika yoke para rekọrọ izi ọ tie m asị ana m asị biko ịzaja bịa mee adres anyị malụ na-abụghị ndị ezi ọrụ unu dọwakọ panne anyị anaghị anọ more than 20 minutes here.